Nwanne m nwoke, nwanne m nwanyị, toruo ntị ala n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya. Ọ bụrụ na ị nọ ngalugbo ene ka m bido na saịdị ụmụ nwanyị biko, n'ihi na ihe m na gị ikwu ngalugbo ene o riele isi ọtụtụ ụmụnne anyị. Ọ bụrụ na ị nọ na relationship mgbe niile ọkụkọ ke nwoke dara aṅụ ya egbu ya akọ ya doti aṅụ, mgbe ọ ga-akọ ya akọ ọṅụ tie ka akị, ngwa ngwa spirit ahụ batara n'ime ya kọcha aṅụ ihe automatically ya wuo another person, ya egbu ikpere ya rịọwa ya ebewe hit na-agba ya na gị gbaghara ya na ya ma ihe batara ya n'ime na gị biko ya ga-akọ ha gbam na ya rịọwa gị si jụla ị ga-ejụ na ị na-emechi na ịlawala ya egbu ikpere ezodenụ jidenụ n'aka n'ebe na gị hapụ ya na ka ya ga-alara gị biko n'ọwa ka ọ na-ekwezi na ga-akụzi ihe na gị biko gị gbaghara ọ ga-etete ha aka, ọ ga-eweta ha abalị ole na ole ya etinye ha ya again. Gị bulie akpa nsọ gwụla ị na-alụshi nlele na kele na ọ dị height of it na-elekwe ugbu na ugbu ya rịọ pịam the next call ọzọ na-abịa na ya wụrụ enyi ya nwoke ọ ya wụrụ a relative ya esoro na-arịọ na gị biko gị gbaghara ya ọ ga-eweta ha aka abalị ole ya egbuzie ka a ga-ebugezi n'ụlọ ọgwụ. Bifo na-ewelitela enwetala nwa n'ụlọ ọgwụ lee anya n'okpuru pilo gị hụ iPhone there, iPhone 17 with note of apology. Ya rịọwa gị hụ iPhone gị lee ya ị na-ediri ya gị denwe n'ihi na ị ka na-enwe pens lekwe ka ọ beji with flower ya na-arịọ ya sị gị biko gị gbaghara na ya amaghị bịara over him na gị biko gbaghara ya sị gị expensive gift gị lecha anya gbaghara mgbe niile ya egbuge ya etie gị bee ka na waragede gị becha ọmụtụ osharịọ ya wụrụ na marriage ya rịọ ọṅụ igwe the next call ọzọ ị ga-enwetawo onye mụrụ ọnụ na marriage ya gawa onye mụrụ ọnụ na marriage ya wụrụ the officiating pastor or reverend father gbara ụlọ akwụkwọ a na-arịọ on his behalf. Gị gbaghara mgbe niile gbaghara ihe na-ebe bee kara ka o bere na mbụ. Any day ị decidere na ị dị serious na ị chọzighị ibi ọ dị while ọ na-arịọ previously mgbe ọ na-arịọ o belivuru na ọ ga-arịọpụta na ọ ga-arịọ na ị ga-ekwerere ya na-arịọ ka ndụ ya niile ọ nọ n'ime arịrịọ ahụ ọ na-arịọ ya na-eme nke ịghọta dat na gị hapụ ya n'ụwa ya na ọgwụla and o belivuru na ị ga-agbaghara ya ekwetekwa ire ntị gị gbaghara mana any day take strong decision na ịchọzi na enweghị ihe ga-eme n'elu ụwa ka ị kọntinu gị ga nọrọ n'ihu ya bido buo akpọṅụ fon gị jụ ndị o belivuru ga-enyere ya karịa ọṅụ akpọṅụ enwe onye pik ga-ekọl ya gị dị very serious ịhapụ ụlọ ya. Hello, o rute ṅụ n'ụdị a gị take this type of decision gee m ntị ọfụma that very day ị ga-ebu akpa ala ekwele ka ọrịa ọṅụ nnukwuru ekwele ka ọ bịa bọdawa onwe too much ọrịa ọṅụ gị gwa ya sị ya ka ewerekwa first and the last ọ ga-asị I agree. Obiọma ga-akpa ya sị na ịgbaghara gị banye na kitchen that very day shiere ya favorite ya nye ya savụ ya n'anya mmiri ya na-arịọkwanụ sị gị hapụkwanụ n'obi ya na ịgbagharala mana iwe ka na-ewe ya eriwekwa richa my sister enide ọtọ mgbe ọbụla ọ tụpụrụ ụkwụ ka ọ gaa somewhere n'ihi na obi ya kpebiela na ịgbagharala even ishichagborela eri ya tụpụ ụkwụ ọ pụrụ somewhere ọ na-ebi ọ gara were ohere ahụ buo ngwongwo mee gịnị ụla ekwele ka ọ bịakwute gị ebe ahụ ma ọ fọzikwa ịrịọ ihe omega na marriage omega na relationship ihe awụ the only perfect and secure way, safe way ị ga-echi mee gịnị hapụ ndụ onye dị otu a ma ọ bụrụ na ịdịla serious ịdịla in fact ọ kọtala gị ọnụ ịnọ n'ọdụ ọkpụkpọ ikpebiele nwere mkpebi siri ike na ị na-apụ for good. Ekwele ka for good na mkpebi na-eme n'ihu ya, you may not survive it. I will come to that. Now gị bụ ngwongwo mee ka ọnụ ka ịkpọzie ya from far na ịhapụla ya rutezie nga ya hụ na ama pin ma nweke nọzi with you enwezi ike nọ n'ụlọ na ịgachiri ike ọ ga-enyere gị aka nyekwere ya onwe ya aka ọ ga-arịọkwa ga na-akọntinu na-arịọ mana ịpụọla from gịnị ịpụọla out of danger.
now nwanne m nwoke ya wụrụ nwaanyị ka gị na ya abụọ mega ihe gị chọpụta na this girl nwere one character ikekwe ịkwụkọtala ahụ na mana ọ hụrụ n'anya mana ihe ọrịa gawo habit n'ihi na habit na-adịzi drop o nwere ka ya wụrụ habit of isi ike ịdị stubborn iwe wee ya emebishe ihe nọ n'ụlọ mgbe niile iwe wee ya gbanyere gị ọgụ and iwu ha onye na-akụ nwaanyị ihe ụfọdụ ụmụ nwaanyị dị like this akala anya ọgbụgba ya dọkarịrị ya gbanyegharị gị ọgụ mgbe niile ya na-eme ihe na-pissing off ihe ị ga-eji akụ ya ihe mana iwu ha onye na-akụ nwaanyị ihe and o doro anya ọfụma na this lady hụrụ m n'anya iwu ume ọ na-eku onwe ihe ga-eme ka ọ hapụ mgbe ọbụla ị dị serious end ihe gị na onye dị nwaanyị dị otu a na-eme don't do it alone. Amakwala nwa mee ya alone. Amakwala nwa gị sị na ị pụtara na ị dịla serious ngwa ya baa gị n'ime nga pik ehi buru ngwongwo ebia lawa brother agakwa ha gawa na bedroom ebe ngwongwo na ngwa ihe na ọ ga-head to kitchen o ruo ebe ahụ o nwere ike iji mma magbuo onwe tige na problem o nwere ike iji ihe sogbuo onwe dị o were ezoblet kapuo onwe ya atịrị ọbara gbagbuo ya gị nọ na-eche na ọ paga ngwongwo wala ọ nọ na kitchen ajụgo ya ebe ahụ ya nwụọ ya etige gị n'ọnọdụ ị ga-ekwu ọnụ ka ya ị ga-akwu ọnụ ka ya ga-ahụta ya na ọ gị ji gị nwa gburie n'ihi na ozu ya ma gị na a ga-ebute n'ime ya etige gị na problem ya ahụta na iwu ndụ ya na ọ bụrụ na ị dị serious na ị na-ahapụ ya na ọ karịa mma na ya nwụrụ taa na ịhapụ ka nọ ebe na okwekwe na ahapụ ka habit ahụ ihe niile anyị kwukọtala ya wote shiri ezi ya wụ isi ike ya n'ime ya wụ ihe ya n'ime ọ na-ara ya ahụ ifu ndụ na ọ chọrọ ịhapụ ya mana ụmụ karata ike ya wuru iwe ọkụ ọ naghị ekwe ya nhapụ and ị gaghị edizi ikekwa nwunye ọ ikekwa enyi nwaanyị gị decide ya na ịchọrọ end ihe gị na abụọ na-eme the very very sure na that very day you are not alone ikpebie ime ihe dị otu i take this decision ikpebie make sure na ịkpọrọ ndị enyi gị ole na ole ọ ikpọrọ ụmụnne ke ofu nne ke ofu nwanne ke ya ọ ị gara na polisi eme ke ntịrị were ofu police officers bịa ma ntọ dị a si ya ngwa ya pike ihe so that enwe ihe ọ bụla ọ chọrọ ime ọwụ naanị gị ga-ahụ ya because ọhụ na ị dị serious enwe ị gaghị stop nwe ya from taking her life ọ ga-eme ya ka o ji wepụ ndụ ya ọgwụkwa ma ọ na onwe ya ka ọ chọrọ igbu o nwere ike gaa na kitchen ahụ were mma ahụ ga-ede ya azụ ya bịa sụọ ya n'olu o nwere ike ya wụrụ acid ka o denwere somewhere because ụdịrị ihe dị otu ọhụụ na-eche n'ide ya hapụrụ ya na ya ga-anwụ ya ga-denwe ihe ahụ ọ ga-eji egbu onwe stambe ị gaghị ama na ihe dị otu anọ na kitchen ị nwere ike dị ya azụ ya were acid agwọ ị nwere ike dị ya azụ ya were mma sụọ n'olu o nwere ike ya egbu onwe ka o tige na problem ebe ịjụla ya na ụwa ka ya na ọgwụla make sure na before gị hapụ dịka nwaanyị dị otu ọwụ naanị gị na ya abụọ nọ mma ị ga-akpa isiokwu ga-esend to life imprisonment. Now ka m bịa ihe kpatara na m ji na-ekwu ihe a ụfọdụ ụmụ nwoke wụ ihu agbara gị nwara wụrụ nwaanyị zoro zobata na their date wụ ndụ ha gị bata n'ime ndụ such a man gị na ịga di ya ọ wụghị bata ọ wụ ịpụ apụ wee bi ga-enwe problem ya nwa mana ya wụ agbara dị ike ya nwa mana ya wụ ihu agbara ọjọọ mana ịzụrụla nwa mmadụ azụrụla bata n'ime relationship bata ya na ya bụ omega ihe ọwụhụ daledi ịbata wụ the problem ọ wụ bịa ala anụ ọhịa ndị Anambra na-asị ijesia ọfọ ya ọna gị na ụdịrị nwoke otu a na-eme ihe dị very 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 careful dịka m kwuru na mbụ gị chọrọ ịla agwala na ịchọrọ ịla laa mgbe n'ọnụghị gị gbapụ ụsọ ndụ a na-akpọ ya ụsọ ndụ ka m bịa na ihe kpatara na m ji na-ekwu ihe m kwuru ebe a nwanne anyị nwoke ndị ngwa ụnụ nwekele nwanne anyị nwoke onye Abia steeti nwanne anyị nwoke onye ngwa Mr. Gilbert Ike Amos ikewa aha ya ike dị n'obi ike ukwu ike akpakapụ aha ya wụ Gilbert ọ onye Abia steeti ngwa to be precise ọ dịkwa na 51 years old ya na nwunye bi na Emenike Street Diob na Port Harcourt ọ ya ka ya na nwunye mgbe niile gwengam a young lady ya na ya Bobby ma nwatakịrị ekuteghị ume n'aka ya ọ ya ka ike bịara dị over akpa dị over mgbe niile akpọ ihe ike na ọgụ mgbe niile nkwakpo the man of the toxic nwunye elewe anya n'ihu si na ya na-alụghachi na ya alụjuole ọ dị mbụ ekwuruwe ya mana this man ahụtabeghị na ọ dị serious previously until ya dị serious buo akpa ya di ya na-arịọ n'ihi na ihe ike o jọsụ mechaa mkpacha nwaanyị agwa ọjọọ na-ekwesịghị ekwesị nwunye ya banye n'ime ụlọ buwe ngwongwo na ya alụjuole ya ekwuge bịa hụ na ihe a nwaanyị akwuge na ọ dịla serious nke ahụhụ one of those days ya na-arịọ ọgbaghara ya
na ọ dịla serious ịhapụ ndụ ya. Ọ nọ ma ihe nwanne anyị nwoke mere. Ya baiga na kitchen gaa were mma ekwu tuo nwunye n'imi ugboro abụọ. Tuo were mma ekwu tuo n'imi. Nwa hapụ ya obu n'imi. Kwatuo he n'ala. Enwere mgbe ị ga-eji ike nwaanyị atagiri ike nwoke. Kwara nwunye nutuo n'ala. Gbashaa ya ụkwụ were mma ekwu ntụrụ oji tụtụrụ mkpu n'ala nwunye tụjasa. Na ọ wụrụ na nwunye ya alụjurule na-enwe nwoke ọzọ ga-aga na mkpu n'ala nwunye. Na-enwe nwoke ọzọ garị nwunye ya elu. Ya tụtụrụ mma ekwu tụtụrụ ikpu nwaanyị mmadụ tija. Tụtụrụ ọhụ nwunye were mma nwa jasacha ya. Na ọ bụrụ na nwunye sị na ọ lụcha na ya na-alụzi na-enwe nwoke ọzọ gaga dia ya were mma. Ọwụ ihe gbotowara nwaanyị n'ugbo n'ụlọ ọgwụ ụmụnne m. Nwoke were mma tụtụrụ ọhụ nwunye nwa ja ya nwa ya pieces. Ọ na-ahụ n'ebe ahụ okwu m jide. Ihe awụghị enyi ya nwaanyị ọ nwunye ya wụ. Ihe awụghị mbụ nwaanyị sị na ya anaghị alụzi. Mana ka ewu mbụ ya isi ya adịla serious. Mistake nwaanyị a mere ọgịnị. O dereghị di ya pụọ. Ọ na nwoke a pụrụ ya eburu ngwongwo gbala ụmụnna ya ọ gbakwuru nwanne ya. Ọ gaghị abịa tụrụ ya were mma ekwu bịa n'ụlọ nwanne ya nwaanyị bịa were mma nwapuo ya imi were mma nwa ja ya otele. Ọ ga-eme n'ihi na ya na ya abụọ bi n'ime ụlọ naanị ya na ya abụọ n'ebe mgbe nwaanyị a dị serious ịhapụ ya ihu agbara dị ike ya ajụ na ọ bụrụ na ya agaghị alụ nwunye na-enwe nwoke ọzọ ga-alụ ya. If I can't have you, no one else can. Ọ ya ihe na nwoke n'ugbo mere. Tụtụrụ mkpu n'ala nwunye were mma etu ya efuro ya etu ya efuro. Unu ahụ na part of ihe mere na nwaanyị a jisi na ọ na-alụzi. But quite unfortunate ihe tụgharịrị n'ụdị ọ na-ahụghị ya coming. Ikekwa dị mgbe akọrọwa ya ihe. Onye nwere mma onye nwere mind na-ama nwunye mapụ ya gburu ime were ihe mma gaa na ikpu n'ọfịl na ọwụ ebe n'ọwụ ke na-agbaka ya isi na ọ bụrụ na ya agaghị aga nga na-enwe onye ọzọ ya gazie werezie mma. The mind nwoke a ji na-ama nwaanyị ama n'ụdị a. Unu kwesịrị ịma ihe nwaanyị agabigarala n'aka ya. The man na-egideghị nwunye na nwoke ọzọ ọwụhụ the case. Ọsụhụ na nwunye ya mụrụ ya nwa ọwụhụ the case. The reason wụ na o nwere ihe o mere nwunye si ya na-alụgashi ọgwụla. Nwaanyị mmadụ si ya anaghị alụgashi ọ maghị ya mma na o jidere na nwoke ọzọ. Ọ mara nwaanyị a mma soja waya n'ụdị a because gịnị nwaanyị si na ọ naghị alụzi. You can imagine. Can imagine this type of man ụdị obi o nwere na ihe nwaanyị a na-agabirigara n'aka ya ya enwe mind is okay nke ọwụ dị cross line nke ọ dị end part of it. If I can't have you, no man else have you. Ya agbaja nwunye were mma nwee mind ya etu ya furu ya etu ya furu. Tụtụrụ mma tụjaa nwaanyị mmadụ mkpu n'ala ya. Ọ ya wụ nwaanyị n'ugbo hụrụ gbasara ụkwụ ya gbasara na bed ebe oga ntị ya. Ọ ga-eme ọsọ tụtụrụ nwunye tụjaa. Ike gịbat ike tụtụrụ nwunye tuo ya ihe awụsa tu nna ma n'ukwu ehe tụjaa nwa mmadụ ọ gara aga lụrụ. Ụmụnne m na ahụ ọ ya butere ma initial narrative isi ala na iri ji ole ọgwụla. The other partner may be too agitation. O nwere ike fact o nwere ike ịtọ to another thing ị naghị eme understand. Ị ga-adịgodo ndụ wee kọọ ihe mere nụ. Gị si iri ji ole hapụ ya. The day ị ga-apụ shiere nri hichachara ya ụlọ sachara ya akwa ya ya hụta that na ya arịọla ṅụ ịgbagharala. Mee ka ezigbo mmadụ live mee that day ka ọ dịrị ya remarkable so that ọ gachalo ya hụ ụlọ ya hụ ụlọ ya that na enwezighị your presence anọzighị ebe a. Fight from afar. Fight from afar. Ụfọdụ ụmụ nwoke adagudena ha n'ime ụlọ. Ụfọdụ ụmụ nwaanyị dị otu a before ha egbuo onwe ha eburu ụzọ were fonu kpọọ nwanne ha ọ kpọọ somebody na di ha kọga ha ihe na di ha na ọ maga ya mma so that before ị na-ewerela ose abịarutela ebe ahụ o gbuola onwe ya. Ke nwoke bịarutezi ya sị nwanne ya nwaanyị kpụrụ ya na di ya kọga ya ihe agbachawa ịbịa zọọ nwanne o na ogbuole. Ke nwoke nwere ike ọ dịgara na sitting room elege ọ ma na nwaanyị anọrọ n'ebe a kọọ ego na high jump akụzi aka batazie asachwazie ikekwe aka abịa ya kpọrọ polisi abịarutezi ahụzi ozu nwunye ya na-ekwuzi na ọgwụ ya wagburu ya. Gwa m otu dịka nwoke ga-esi na ihe dị otu apụta. Ọwụ na ịlụjuole nwunye ṅụ that very day chọrọ ka ọ hapụ ụlọ make sure na ihe niile play out ị nwere witnesses. Kpọrọ ndị ga-anọ president dịde ọ ga-ebu ngwongwo make sure na ọ baa kichin gị ga-agbachie kichin jide key otu isi ebe a gị si enwe ihe na kichin ahụ ngwongwo na ebe ibu ya nọ na bedroom. Make sure na ịma ntụrụ ole si ka nwere olileanya ijos na-ekwu ekwu gbugburu ọnụ once ị gwara ya aghọta na ị dị serious and all this type of person hụtara na
ịwa ụwa ya, and ịma na ọ hụrụ n'anya, and ịma na for saying no, for refusing, for in fact for backing out alone, ịma how much punishment inye gị ya, ịma na ọ gaghị anụ, ịma o doro anya ọfụma ọfụma na this woman na ọ hụrụ n'anya, na isi ya na-echọzi ebe ọ na-achọghị ịkwụsị ndụ ọjọọ a, isi ya na-echọzi in fact that one punishment na onwe gị ya, mgbe ahụ ị na-end ihe ịdị serious, that very day ịdị serious, make sure na ị nwere witnesses ga-anọ ya ebu akpa ya pụọ n'ụlọ alive. Ma ọ wụ ya ị ga-akọ ihe mere ka ọkị ya. Ụmụnne m, ọhịa m si ma bịa gbutere ọnụ ngalugbu ene, ịma nwoke keke na-aga nwa mụmụ na-eso kemgbe Aneke nnụnụ a na-akpọ Aneke ji mụta ya na-efe, ọ chọghị bere ya na-efe ya efegoro n'osisi ya na-efe, dinta eburukwa n'egbe na-esodekwe ya ka o nwee ike bere ofu ebe ka ya gbaa ya. Aneke ajụ ya kwara ifearị. Aneke amụtakwala na ya gba naghị agbaje nga ọ na-efe vuru Aneke gbaghala kpa ma ọ ga-agbata ya. Since Aneke the bird has learned to fly without perching, so as the hunter learned to shoot without missing. Akwari egwu agbari egwu before gị kpa isiokwu ihe na-amaghị isie n'ọdụ ya, gee vidio na were mere ihe, bushakwanụ vidio ka ụmụnne anyị ndị ọzọ were mụrụ akụ. Marriage awụhụ force, relationship on its own ka a mara ma marriage a ga-aba ịga na ya, n'ihi na relationship gị na-ele m na-ele m, ma ịdị m mma enwere m right back out. Yile agwa m na ihe m na-enye ya ihe chọrọ, you back out kacha ike. Ọwụhụ force, marriage abaịkwara ya abaị ya ebutezie ọtụmọhịkịrị aramagbo ekwuwa nọ nsogbu oke ọkụ mkpemọkụ ịpụtasị na ịchọzi hello alright no, mana make sure na that very day ị na-asị ngwa bịa pụwara m ụlọ n'oge m, ọwụgị nwa nwoke si ụlọ nwoke m, ọwụke nwaanyị si ụlọ nwoke ya, make sure na that very day, make sure na ị nwere witnesses ga-anọ mgbe onye a na-ebu ngwongwo ya, mgbe ọ na-ahapụ ụlọ m ka adị sure yes na ọ pụrụ na ndụ ya, kwa na o ji aka egbu onwe gị, hụ ọnụ ga-ekwutere gị na yes na ha nọ na-eche ya ka o buru ngwongwo ya ga na kichin were mma magbuo onwe. Ị nwere witnesses ị ga-ala